ọghọm mbụ na-adị n'ebe nwaanyị na-adị asọpụrụ di ya nọ bụ gịnị? Ị gaghị erite di gị ihe ọbụla n'aka. Enweghị ị ga-arụ ya onye gị. Ịrịọ ya si gị na-eji ma okwara ike o ji jichaa ya jikwa extra mana ọ ga-ekwe enye gị nọ n'ihi na ị nweghị nsọpụrụ. Azụzi gị ama. Ụfọdụ ndị na-akwa ndị nne ha gbalịrị ebe ha nọ mana isi ike ekwe ha. Isi ike ekwe ha. A ga-asị gị ma oyi ụta gị si mba ụta. Imegidele ihe a jiri ala dị ka jikwa aka ahụ na di. Amana m ihe ị ga-akụziri ụmụ gị. Ọ dị oke mkpa na nwaanyị kwesịrị ime gịnị? Ịsọpụrụ di ya ka inwe ike rite ihe n'aka di gị ahụ. Di gị lọkwanụ ya si shu a ga-adịkwanụ nwunye m mma. Ya zụta ya ewere alụ. Ya si uwe yi a ọ ga-adịkwanụ nwunye m mma. Chai nwa nwere nsọpụrụ. Nne na nna ya zụziri azụzi. Nne na nna nwa zụziri azụzi. Ka ịhụ ya zụta nke ya si ọ ga-adị nwunye m mma. Ya were ya yọl. Okwu nlo ka ị ga na-agwa di gị mana ọwụ ebe a ga-enweta ebe ị nọ. Enweghị okwu nlo, okwu umeala, okwu ga-akụju obi a ga-enweta ebe ị nọ n'ebe di gị nọ. Ihe niile na-agwa nwoke okwu mgbawa obi. Lee n'otu Naijiria shitakowa eze. Mana nwoke agaracha lọta n'ụlọ ya ọ ga-eji nwayọ zuo ike. Ihe ọ ga-enweta ebe ị nọ John ịlọla. Ịgbakalụ. John ịgbahakalụ kịta. Lewe n'ihe imego onwe gị. Gị isi n'isi gị leri anya letuo ya. Ahụzi ihe ọwa ọtara ebe ị nọ. Mana ọ nwoke ikwere I do o. Soro ya lama. Soro ya sị gị ị ga-alụ m gị si mana enwezi ihe iji ya kpọrọ. Isi n'isi gị leri ya letuo ya. Ọ wụọla gị ihe ọ wụọla gị ihe efu. Nwaanyị ọwụla na-adịghị asọpụrụ di ya inwe ike erite di gị uhie inwe penny afọ ike erite di gị n'aka. Nwaanyị bụ ụmụ nwaanyị be ga-atụga aka atụga nta agị ga-eto ya aka ịhụrụ ego ahụ agị ga-agba gị agị ga-eche eche n'ihi gịnị? Enweghị nsọpụrụ ebe di gị nọ. Ọ dị oke mkpa na ịlụọla di na gị na ị ga-eme gịnị? Ị ga-asọpụrụ di gị dịka onye isi ọwụ gị nwawa onye gị ga na-agbazi olu. Mana ị bịalụ nke isi gị na-ele anya n'isi ihe niile agbarụọlanụ. Mmiri esila n'isi mee gịnị? Gbarụọ. Dịka nwaanyị nọ na di ewu biko gbaa mbọ ka ị na-asọpụrụ di gị ka ị nwee ike na-erite ya gịnị? Ihe n'aka. Oyimo biko jide oge yi. Ọzọ dị ka ibe ya ga-eleba anya wụ na hụrụ nwaanyị na-adịghị asọpụrụ di ya. Ijidere aka gị na-agbara di gị ụgbọ si ya ngwa nwoke m pụọ si m n'akụkụ pụọ gaa lewe anya n'ezi o ụmụ nwaanyị ka nkụ n'ezi o gawo shi m akụkụ pụọ ijiri aka gị mee gịnị? Na-akwapụ nwoke ebe ị nọ. Nwaanyị na-adịghị asọpụrụ di inye na iwe di gị laịsensị si agbawa n'ezi. Oga you don't tire me outside ya see gate see road see door they go. Gị bịa hụzie nwoke abịazie ya nọrọ n'ezi ọ ga-anọga ya ọsọ bara uru ịlọtawa nlọta ugbo obi ekuru m n'elu. Ihe m na-agwakwa gị wee eziokwu. Ọtụtụ ndị mmadụ ọtụtụ ụmụ nwoke ha na-alazi na nke ha eru na mgbede eru n'abalị oge ruo mgbe ha ga-ala tụma ha ga-ala n'ụlọ ha ga na aba ga nọrọ ma ha ga otu meeting gakwechi ebe ahụ emecha meeting emechiwe hụ meeting n'elu meeting. N'ihi gịnị? Ụdụka nwaanyị ha lụrụ ha gara jiri ego ha mee gịnị? Lụrụ. Ị gara gala agụ ga-adọgbu gị ga lụrụ ya bịa. Ama m otu ụfọdụ nwaanyị ga-eji pretend ga alụbata ha bịa nnọọ vọkishia wozie azin agwa na-amụ isi ya na ọdị ya. Mgbe ọbụla nwaanyị na-adịghị asọpụrụ di ya ị na-enye di gị laịsensị agbawa n'ezi. Ọtụtụ ụmụ nwaanyị nọ na dis page m kwugo ugbu a hụrụ peji a. Ama m otu ị ga-esi nọrọ ike enwe ike sọpụrụ onye ga nnọọ kpọrọ gị bịa dowe n'ụlọ ya. Enwe nwanne ya gbasade gị. Nne na nna ya akwa ya nyenu gị respect enye m nne gị na nna gị respect nye ụmụnne gị respect. Enwedo onye na-eti gị ọ n'ebe ọ nọ. Isila di gị ngwa gawa mgbe akwana gị bịa hụ ụmụ ọmaze ga-eme ya achụwanụ ha nọ. Ya achụtakwanụ ka ọ ga-achụta gị abịa kwapụ gị n'ụlọ. Since nke nwoke adịghị ozi gị mma enweghị ihe o mere na-ara gị mma iwozu nwa bekee apalie gị elu ọrị mma patuo gị ala ọrị mma. Inwe ike inye nwoke a single piece for one day not even a minute. Ụbọchị niile nwoke a nọ n'okwu
ụbọchị niile o bikoro nwoke a n'elu ụbọchị niile osa ka o mega mkpesa biko gwaranụ m nwunye m okwu biko bịa gwaranụ m nwunye m okwu si na Agnes biko ya nyenụ m peace si na Agnes nyenụ m udo mkpụrụ obi gwanụnụ m Agnes biko nụnụ ihe ọbụla Agnes chọrọ aga m emere si ya nyenụ m peace kpọtụrụnụ m Agnes biko enwere ebe ọ na-ere peace si ya ga-azụta peace bịa nyetụnụ m otu a ka nwoke a jiri nnọọ gị jos I don't know amadị m ihe ilewere anya tutu biko gị bịa nnọọ kwe nwoke a dị ebe ị ma na like hụ ya hapụnụ nwoke ị gara hapụ ya ọ ga-alụrụ onye laikiri ya nụ onye hụrụ ya n'anya hụbiga ya oke onye ọ ga-awụ na ya ga-ebi n'udo ha enwe ike mụ ụmụ ụmụ ha zụgharịa ha ihe naanị chọrọ only you ihe gbasara nwoke a ekpode ya only you naanị gị na ezinụlọ gị ịma na ọ wee menyere nwa ogwugwe menyere nwa nọsi ike imenyere ndeke ezinụlọ nke gị menyere ezinụlọ nke ya nwa gị menyere onwe gị gị menyere di gị nwere ọtụtụ ihe ndị ị ga-ahapụ iji hụ na alụmdi na nwunye ahụ mere gịnị gara n'ihu iji hụ na ị nyere di gị peace inyere udo mkpụrụ obi ya sị gị hapụla aka hapụrụ ya sọọrọ ya ahụ ya sị gị hụrụ ke Chioma o jiri adịla m mma sọọrọ ya ahụ ka udo dị ya sị gị ị hụrụ by this time alọtawobila by this time nwune o wetawela aka oge ahụ biko lọwa tutu ọ ga-akwụla mgbe ahụ ọ sị gị na ọchọ ọzi ka ị na-alọta by that time nyetụkwanụ nwoke a nsọpụrụ for once adị memere gị eme nyetụkwanụ di ya lụrụ gị di ya gara were ego napụta gị na singlehood si gị ngwa shini gị singlehood pụta sapụ gị uchu singlehood nye gị ugwu gbuo gị okpu maka di gị wụ your crown sọpụtụkwara nwoke a nyetụkwana ya respect ma n'ezi ma n'ụlọ ezi a ede mma n'ezi abịa n'ụlọ ere hụ mma ndị dị ebe a ga-ewe okwu ga-ama anyị ọnụ enwe ọwụ mma gị ka ị ga-eghere ntị enyere mma gị mkpesa ọ bịara dụọ gị nkechi ọ gịnị enweghị ha okwu a na-ekwu na-aba gị na ntị ọwa na-ekwu ya na-eshi ebe a na-aba ya na-eshi dị ọda saịdị na-apụshi wulatakwanụ ka ofe rọrọ arọ zuora gị nri jirikwanụ ya nwayọọ amadụ m ihe ịtụtara o amadụ m ihe ị hụrụ nwoke na ha achụrụ ya na-achụ ya si ya pụọ n'ezi nwoke a ị ga-ahụ ọ ga-achụta nke ọ ga-achụta ọ ga-ahụta nwaanyị nke ọ ga-ahụta ya bịa nnọọ lee gị otu kwara gị kwapụ na alụmdi na nwunye ahụ akwa ị chọrọ ịnọ singụl gaa nọzie singụl hụ isi ya nwaanyị na-adịghị asọpụrụ di ya na-enye di ya laịsensị si ya mee gịnị gbawa n'ezi ngwa chụrụzie nwaanyị gawa maka na ụtaghị na-enye ya peace ọ ga na-enwe mmụọ ya ga na-abịa inwe lọvi ebe ị nọ mmụọ ya ga na-ebili ahụ ya ọ ga-ebili ebe ị nọ no ahụ ya ga-ebili nụ di gị kwesịrị ọhụ ga ahụ ya anyị no ya omee jigijigijigi mee shekisheki you know what I mean nwoke kwesịrị ọhụ nwunye ya n'ihi gịnị ịhụnanya nọ n'etiti unu nwere ịhụnanya ebe unu abụọ nọ ọhụ ịkparịcha ya bịa m n'ọbịbịa ahụ ya ebili ọ ṅụrụ kai ahụ ya na-ebili se wetin happen nwoke na-aga ebe o nwere peace gị bịa hụ ụmụaka ndị ọzọ gị bịa hụ ụmụ nwaanyị ndị ọzọ hụ ụmụ nwaanyị ndị ji aka abụọ achọga onye ha na-anapụ nke ya gị hụ ya were isi kụkwasị ebe ha nọ were isi kụkwasa n'obi ha tutu ị na-ama ihe ha kpọrọla ya ga-agbarazie aka o nwere ike mgbe ị na-amatara chọzie ka ya ka ọ laghachita chi ewerele ihe ejie tutu ị na piam even ị gada anụ isi ndị gị ahụ ọzọ ha kpọrọchaa ya otu trọs ọnụ ụfọdụ ụmụ nwaanyị ugbu a Ije Di Na Nwunye ọkọlọkọlọ gị bụ nwaanyị na-adịghị asọpụrụ di gị nke ijirizie mgbe ahụ di gị esila ebe ị nọ pụọ ya ọbịa hụo gị n'anya gị bịa mata na naanị gị sozi maka na enwere ihe ga-emenụ asị gị kpọọ di gị mgbe ahụ gị lezie anya n'ihu le anya n'azụ le anya n'aka nri le anya n'aka ịkpa enwezi onye n'ahụ gị mgbe ahụ ya odoga anya na only you follow na only you waka come gị bịa mata na nwoke ahụ ịchụgasị ya cha enwere uru ọ bara enwere ihe ọ nọchiri gị enwere a lot of things nwoke ahụ nọchiri gị ozu nwoke ahụ ị na-akpọ ya
Dị mara na ezu nwoke ahụ nwere ihe ọ nọchila gị. Gbalịa na-asọpụrụ di gị. Gbalịa na-akwụla di gị ugwu. Ọ dị gịnị oke mkpa. Ọzọ dị ka ibe ya wụ nwaanyị na-adịghị asọpụrụ di ya. Ị na-amụ ụmụ gị ufe. Ịkụziwelara ha si elu echi. Unu lụọla ka unu. Na ọ sọpụrụla m o. Akwa ịkwarala ugwu. O kwuola otu ga-ekwuo 10. Chebiri ya na 15. Ịkụziwele maka na ụmụaka na-aka anọ ha na mma ha na-aka anọ. Eziokwu na ụmụaka na nne na nna ha na-aka anọ, but ịhụ ha na-aka anọ mmụọ ebe mma ha nọ karịa nna ha. Maka na chi bụ ụtụtụ nwoke amapụla pịa ka ọ ga-achọ ihe ezinụlọ ya ga-eri. Maka na akwụkwọ nsọ kwuru ekwu na nwoke na-aga elekọta ụlọ ezinụlọ ya anya. Na nwoke dị otu a gịnị ozughị oke ka nwoke. Nwoke dị otu a ga-achọ ime onwe ya ka o zuo oke ebe ezinụlọ ya nọ. Ọ ga-achọ ime ezinụlọ ya proud. Ọ ga-achọ ka ezinụlọ ya jiri ya mụọ ọnụ, jiri ya mee nkonko. Adị m na-agbalị. Hai. Gị hụchi bụ pịa ọ mapụla. Gị ọ ga-achọ ihe ọ ga-eru ka o jiri rụta ego ụmụ ya ga-eji eri nri. Ego ụlọ akwụkwọ chere ya. Ego nepa. Ego oke. Ego nta. Ego imo. Ego ịkwụ ụgwọ ụlọ. Ihe niile chere nwoke. N'isi ya ka gịnị ọ nọ. N'obi ya ka ọ nọ. Chi bụ nwoke amapụla. Mana nwoke agaracha lọta. Ị ga-asị ya ew. Baby m. Oyom. My crown. Ịlọla. Ga-ada ya obi. Ọ bụ ya eme ya eme. Ndị nwere si eme ya eme. Ọwụ ebe Agnes nọ. Ọwụ ebe Nkechi nọ. Ị ga-akwụ otu ị na-ekere na ọmụ lekwa ụgbọala ya. Lekwa ihe ọdụ ụkwụ ya. Piom! Okele anya ahụ dị gị achakịshịa. Ga-avụrọ. Pịa! Ọwụ nri ka ị ga-enye. Ị gara inye ga-aferi ahụ. Piam! Lekwa nri gị vụrụ. No single respect. Ihe ahụ ime gị ụmụ gị na-ele gị. Ha soro gwa nzọrọ ụkwụ gị. Maka ọtụtụ ndị a na-asị gara ịlụ nwaanyị gaa lee mmanya anya. Lekwala agwa ya. Ụfọdụ asị gị ị chọrọ ịlụ nwaanyị gaa lee ụtọ mmanya arị maka na mgbe ọ ga-agbatuwe na age ọwụta ka ọ ga-arị. Agagala ya shi mmanya. Ọma Chukwuemeka. Ọma Ije. Nwaanyị a na-asọpụrụ di. Ọ ya ka ị gara ịlụ nwaanyị. Hey! Ụfọdụ ndị enyi gị bịa nso asị ha ka nwunye gị megakwana gị ụta ya sị nna hara mmiri ejula awa ọnụ. Amaghịkwa m ihe m na-eme. Asị ọwụ this girl ịkpọrọ anyị gaa anya agaga akwụ bishi lụrụ ya lụta. Asị nna m ọkwa etu m si hụ ya. Gị abịa nnọọ pretend cha. Ọ bụ eziokwu asị alụmdi na nwunye nwe ngwugwu. Mana ị hụrụ ihe imega. Ị hụrụ ihe imega ọrịkwa mbụ. Ndị otu ị ga-esi pretend ebe makwa na ị ga-awụ ezigbo nwa ị ga-enye nwoke a peace. Amanụ m ka asị na elu ọla dị ka iji lụwa nwoke a. Ka ịrụ ọchị amakpuo ka asị na elu ọla. Nkechi don marry o. Joy don marry o. Nyekwanụ nwoke peace mba. Gị na-eme ihe agwa ọjọọ niile ịkpaga ụmụ gị na-esoro na-ele. Oge niile gị na-akparị di gị furu ya. Fia! Ụfọdụ mgbe ga-amachie ya. Ụfọdụ ndị machie na ụfọdụ ndị ga-ele na joystick ya ga-emachie ya ebe ahụ. Ama m otu nwoke taa ka nwunye na-amachi ya na mgbe ọwụla. Otu a ka nwunye na joystick enwe ebe ọzọ nwaanyị a na-akpa ya aka. Nwoke ga iwefu olu tiwe ka John the Baptist na ọzara. Kpọwa ndị nebo. Nwaanyị ejidekwala m na siking ọ na-ejide m o. Nwaanyị ejidekwala m ga ọ na-ejide m o. Bịakwa na o. Ndị nebo sị ọ gịnị? Nwaanyị akwụsa ọ gịnị? Ịdọgide joystick adọbie ya. Chebe gị ezu ike. Joystick ọ na-eji emego obiọma. Ịdọgide joystick adọbie ya. Akwa gị ezu ike. Akwa ịhụ na ụmụ gị na-ele ihe na-atị. Echi ihe eburu ya ala na nke di ha. Echi di ha kwupu 1. Pịa ha machie ya nga ahụ. Ị gakwara machi ka ị ga-amachi akụpụ ga-akpụ anya. Ihe m na-agwa gị na nwaanyị na-adịghị asọpụrụ di ya ihe na-enye ụmụ gị ogene laịsensị. Ị na-agba ihe ha laịsensị lekwa otu esi eme ya ngwa. Ịmụ nwa ahụ ufe. Echi ha akpa karịa gị nwa. Echi ndị nọ n'ije abịa bibu even ha lọta di ha bịa nnọọ bịa kpesara gị sị enyi akwuru gị nyoshi m n'akụkụ pụọ. Ịkpachiri agwa ya akparịwa gị. Leenụ okwu onye nne na-agwa
ọgọ ya nwoke ị ga-eme ihe eme ya ngudo ga-achị enwe ike ịkpọ gị n'okwu ekogo okwu ya hanga shinga ru Douglas asị gị bịa kwụnye ọkụ a bịa ma udo tụmịa ga wunye fuel chimo ihe na-aga ihe na-eme na ya mee mana o nwere otu ị ga-esi na-akpagbu maka na ihe ụlọ ime gị ụmụ gị lege gị na-eme nke ọma ha lege iwu ihe onyonyo ha ihe onyonyo TV ha na-ele ị na-azọ nzọmụkwụ dị mma ha na-eso gị na-azọ maka na ọ wee ịzọpụ ụmụ gị azọchi ga ọ dị ka nga nwata na-amụ ije ị na ha amụ na ha ije ị na ha amụ na ụmụ gị ahụ ije ma ndị nke nwoke ma ndị nke nwaanyị ọkacha ndị ebe ndị nke nwaanyị nọ ihe ịmụga ha wụ ka ha ga-eji ha ru na dị echi agba ha return match asị izuzi ihe ha azụzi ị ga onye zụrụ nwake onye zụrụ agba ya return match mgbe a na-agbara gị otu return gbara gị ka abụọ return gbara gị ọwụ mmadụ ga-agwa gị n'ihi gịnị iwe ajọ nwaanyị ị nweghị otu mkpụrụ respect ebe di gị nọ ndị na ihe na-azụ ego ụmụ gị ihe na-azụ ego ụmụ gị ha ji alaje dị echi gbalị na-asọpụrụ n'ụdị gị nọ gbalị na-asọpụrụ n'ụdị gị nọ bikonu mma gị gbalị na-asọpụrụ ụdị gị bikonu onye ukwu arịọla gị onye nta arịọ gị dike arịọ gị arịọ gị ị chọrọ igbu nwoke a ọ dịkwa oke mkpa n'ịsọpụrụ di gị di na nwunye na nwa ị na-asọpụrụ di gị dịka m kwuru ụmụ gị na-amụta ya na-enwe ike jiri ya laa di na nke ha maka na gị na ụmụ gị ahụ aga ebi forever echi ihe emụtara n'aka ka ha ga-eji aga di onye chi ha mụtara n'aka ka ụmụ nke gị nke nwoke ga-eji alụ nwaanyị maka enwere ụmụ nwoke enwe ụmụ nwoke digide good mana ajọ nwaanyị ha lụtara gị na-ajụ this man is too good ndị kwa n'otu ochi ga-adaba n'aka nwaanyị ka enwere ụmụ nwoke digidere good otu anyị gị na-eresi chai n'udo mmadụ ọka nọkwa n'ụwa mana ị ga bịaruo ha nso bịa hụ uduka jagara igwe ha gara ga lụta gị hụ uduka nwaanyị bịa deela ha n'abụ gị nwụta uduka nwaanyị gweela ha n'ofe hai gị gbaa n'aka si chai ndị otu isi dịga n'aka nwaanyị ka biko ọ dị oke mkpa na gịnị na gị bụ nke nwaanyị gị ga na-eme gịnị akụziri ụmụ gị ụzọ dị mma na-asọpụrụ di gị ka ha na-amụta nke ọma n'aka gị na-awụ nke ọjọọ ama m na-enwe onye dị perfect mana ka nke ọma anyị karịa nke ọjọọ anyị ndewo ife chukwu chịkọrọ ọnụ ya bụ di na nwunye ọzọ dịka ibe ya ị hụrụ nwaanyị ọbụla na-adịghị asọpụrụ di ya ihe na-achọ ịkọwara di gị ahụ na ọnwụ fuo ka ị wụrụ nwaanyị na-enweghị di ka ị wụrụ nwaanyị ajadu ka ị wụrụ gịnị ewido nwaanyị na-adịghị asọpụrụ di ya na-achọ ịkọwara anyị na ọ chọrọ iwu gịnị nwaanyị na-enweghị di nwaanyị wee wido ị chọrọ ile di gị agbufuo ya n'oge ka naanị gị nọrọ ụfọdụ ndị achị ogbuo nke nwaanyị bịa gbufuo di ya ntụrụ ya bịa megide ya ihe rụrụgide ya nwoke a nwụọ gị bịa hụ ukwu ya asawa mbara amanụ m ebe ukwu ya si asa mbara nwoke lụga ga awụ na ndị na-enye bụ ukwu agaghị kwesị na-esa mbara mana ọtụtụ n'ime ha ga-abịasị mgbe ahụ ha ukwu na-asa mbara manụ enweghị unu chọrọ ịgwa ya unu na-agwabeghị anyị na-agwa na anyị biko gị rụrụgide nwoke agbufuo ya ahụ abịa doo gị gị bịa nọsara mana ihe m chọrọ ịgwa gị na ya ị hụrụ nwoke ahụ anwa chi gị n'akụkụ fụọ gị gbufuo ya e nwere ihe ga-abịara gị ije gị si chai asịkwa nọ mgbe John nọ ya asịkwa nọ mgbe Peter nọ ya chai alili agara eri m ị hụrụ onye ahụ ị na-eleda anya si ya ọ dịka ozu nwoke gị na-akpọ ya ozu nwoke ọ maka m kwere gị di chere gị rụgide nwoke a enwe otu esi si echi ahụzi ya ị ga-amata na e nwere nke tọrọ bịati ka ị bịa mata na ị hụrụ nga ahụ nwoke ahụ nọnyere gị ọ nọchiri gị a lot of things o kpuchiri gị a lot of things wu nke ọ ga-awụ echi ma ọ nọ ya gị si cha ya sịkwanụ na ọ nọ ya mana n'otu agwa ọjọọ gị mgbe ọbụla gị ele nwoke a ka oyi obi n'elu mgbe ọbụla nwoke a cheta ịlọta ụlọ ya si heo achịgbakwa ya cheta ịlọta ụlọ ya si chai ọkwa m la ọkwa lọkwuchekwa nwaanyị a nwaanyị ekwuru ekwu a ọkwa m la ọkwa lọkwuchekwa nwaanyị a heo
asịkwa na mma na otu a ka ọ ga-esi adị agakwara m ịlụwa nwaanyị gị ma ụfọdụ ndị ha ekpebiesi asịkwa na ha ma ha gara ịnọ single gị ma ụfọdụ ụmụ nwoke eche na ụmụ nwaanyị niile wuche otu all of them hapụ ndị a na pretender hapụ echi ugbu alụbata ya na ya na because of you na you dey bring this in o age ịhụrụ agwa ịkpaga na you dey cause this thing o no dey do this thing wey you dey do now everybody no be the same emezie ka ha na-adị convince na ụmụ nwaanyị niile otu a ka ha dị ọwa ashị ọcha ke awa agwa ke gị ụkwa agwa ndị ka ọzọ enwekwara a lot of good women out there enwere ndị na-enye di ha peace di ha cheta ha efere na-alụta even obi na-agba di ha kenke ha chere m alawa ụlọ ka nwunye nga mee m obiọma no dull moment with my wife ha dị proud of you ebe ọwala ha nọ ha cheta gị ha na-agbalata ụlọ ha sị mba kom mana ọnwụ nke gị wee cheta nke gị obi ekoro n'elu otu a ka ị na-eme nwoke a mgbe ọ ga-aga ụlọ ọgwụ BP ya otu a ka eche ekike BP otu a ihe a ka a ga-echegide nwoke a nwụfuo ka awụọ nwaanyị ajadu ka awụọ nwaanyị na-enwe ezi di ka awụọ nwaanyị isi ikpe nwunye ndị ọzọ na-asị God forbid ji mụ dịrị m ndụ ka mụ na ya bụ ọzọ ụmụ anyị nwaanyị zụgharịa anyị ụmụ na-elu ụnụ nka gawo mgbe ahụ onye ka ebute unu erie onye ka ebute onye ka ebute unu adị happy rie ya nọlaje ụbọrọ ụmụ ụnụ mana ọwụ nke gị ịchọ naanị gị only you nwaanyị a only you di gị enwezi ihe ọwụ di gị wụziri aka ebe ị nọ mana ọ ya tụrụ gị ime Chioma tụọ gị ime John tụọ gị ime Emeka tụọ gị ime Jennifer ga-amụcha ịmụchala ugbu a ifilore ime na arrive enwezi ihe nwoke awụzi ebe ị nọ pụọ m n'akụkụ m anọsara ahụ echi nwoke a ga-apụ ị ga-amata ihe tọrọ ị ga-amata ihe ahụ ịta ụtara a ga-asị gị ngwa lee anya gị otu ọ ga-adị ka nga lere anya gị otu a mepe ya omekpu ka isi Chineke mee ka ị bịa nwetie na gịnị e nwere ndị nna dị chege otu ha chere otu di gị asha apụ ka ha nnọọ bịa wakpuo gị ndị abịazie ntorobịa wakpuo gị ha wakpuo gị bịa matasị chai onye a nwekwara ihe ọ nọchila m nga o onye nwekwara uru ọ bara m nga o mgbe ka ị ga-abịa matawazie uru nwoke a bara gị mara na gịnị nwoke a bara gị ezigbote uru even enwere ihe ga-eme ebe alụrụ ụmụ gị ma ọ nwere ihe ga-eme ụmụ gị n'ezi n'ihi nna ha anọ ya arịrị ahụ erie ha ka onye a ga-agbalata bịa kpesara ị ga-anụ chai asịkwa na nna m nọ ya chai asịkwa na nna m nọ ya this thing for no happen this kind thing for no happen ọ n'ihi gịnị agwa ọjọọ gị gbufuru di gị ka awụ ọnụ nwaanyị isi ikpe na ụmụaka mee ha awụọ enwe nna biko were nwayọ ka ofe rọrọ arọ zuora gị nri ọzọ dị ka ibe ya hụrụ ezinụlọ maọbụ nwaanyị ọbụla na-akparị di ya ezinụlọ ọbụla na-akparị nna ha a na-aga n'ihu a na-enwe ọganihu n'ezinụlọ ahụ ndị otu unu ga-eshile nna unu ka unu ga na-asọpụrụ nna unu agaghị asọpụrụ ya ihe m na-ekwuchi ike maka na ihe nke nwaanyị keela ha n'ime ụfọdụ ụmụ nwaanyị gị na-aka ịga ụmụ gị mkpụrụ hatred ebe nna ha nọ no matter what ekwela ụmụ gị ahụ bịa na-edevelopụ hatred ebe nna ha nọ ekwela ka ha na-enwe mmụọ mkpọrọmasị ebe nna ha nọ maka na mgbe ọbụla mkpọrọmasị a bịara bata ndị ka ha hụ nna ha n'anya ndị ka ka ịbịa hụ ihe abịa na-esiri ha ike maka na akwa ịhụ nna gị n'anya nna gị ahụ gị n'anya ya eruruore gị ọnụ ya ọgọzie gị ya si nwa ma ọ ga-adịrị gị na mma ya bunye gị asị n'aka ya si nwa ma ọ ga-agara dịrị gị mma na eke ya na-agọzi gị na-ekwupụrụ gị okwu ọma n'isi gị ụtụtụ ọbụla ya na-ekpe si Chineke goziere m nwa kpuchiere m nwa ma ọ ga na-eje eje ọ ga na-abata n'abalị ya na-ekpe n'ụtụtụ ya na-ekpe ihe ya na-ekpe mana mgbe ị na-eme di gị obi ọjọọ na-eme ụmụ ya ọ mụrụ gị bịa kụnye ha mkpụrụ
hatred, mkpụrụ obi ọjọọ, ha na-enwe obi ọjọọ ebe nna ha nọ. Gị bịa gị na-agwa ha, hey, mkpọrọ ya mere nka, anwakwala, don't, this man is a wicked man. Ekwe hụrụ nwoke a wicked man, mata ya tụrụ gị ime ihe niile ahụ, ga-amụchia ha. Wicked man, ya arụta ụlọ nga ibi. Wicked man, ya azụwara gị ụmụ ndị a na-azụrụ gị, zụpụtara ha mmadụ, ga-ele ihu ha ugbu a gbanwee ya shi mba, kwana ihu akwafụta ebe gị nwa nọ, kwapụzi ihu ebe nna ha nọ. Nna ha wụọ ajọ mmadụ, wụọ ajọ nwoke, wụọ ozu nwoke, enwezi uru ọ bara. Ụfọdụ n'ime ha wụ mgbe ha ji ego ha wụrụ gị ezigbo mmadụ, ugbu ego anọzi awụọla ha ajọ nwoke. Gị ile obi ụmụaka wepụ ebe nna ha nọ. Enwe otu ọganihu ga-esi adị, maka na enwe ihe ga-emasị. Go to your father, go and meet your father, tell him to bless you. Gaa ka nna gị kpere gị ekpere, ihu ya kpere ya ekpere, ụzọ emepe. Ọwụ naanị nne na nna ekpere ụmụ ha ekpere, mana ebe ejikọ ebe ezinụlọ udo dị, enwere nkwanye ugwu, nke nwoke nke nwaanyị, nne na-akwanyere di ya ugwu, di ya na-akwanyere nne ya ugwu, ụmụaka na-akwanyere nne na nna ha ugwu. Unity adị, ịhụnanya adị, ihe na-aga n'anya ya, gị ihu adị. Ọtụtụ ezinụlọ aghasala n'ihi gịnị? Ajọ nwaanyị na-eme gịnị? Akwanyere di ya ugwu. Gị bịa lee mkpụrụ ọjọọ ahụ iji gị aka ịgakwa ebe ụmụ gị nọ. Ọ dịla nụ mma? Enwe ezinụlọ nsọpụrụ na-adị n'ime ya na-aga n'ihu. Enwe ezinụlọ nsọpụrụ na-adịghị n'ime ya na-aga n'ihu. Asị ugwu nkwenye nwaanyị ji lụta ibe ya, nwaanyị ji mụta ibe ya. Kwanyere di gị ugwu. Gị na-akụnye mkpụrụ, ụmụ gị na-akwanyere di gị, ụmụ ha na-akwanyere nna ha ugwu. Kwanyere gị nwa bụ nne, ihe niile na-aga n'anya ya kwupụrụ ha okwu, ya na-amụta mkpụrụ dị mma n'isi ha. Ọwụzi nwoke nọrọ ya were ahịhịa obi, ya okwupụrụ ha okwu, si John, hụrụ ihe i mere m. Chai, Agnes, hụrụ ihe i mere m. Ya owuru obi ọjọọ ekwupụ okwu ebe ụmụaka anọ. Ọ dịla nụ mma? Echi ihe isi ike, ebe ibe ha gara nweta ihe ọma, ha ga ebe ahụ ihe ọjọọ so ha ala. N'ihi gịnị? Gị nwa bụ nke nwaanyị, biko gbaa mbọ ka inwe ike gịnị? Na-akwanyela di gị ugwu, ọ dị oke mkpa. Na-atụfugo oge aga m abịa n'ọkpọpụ akara ekwentị anyị ka inwe ike kpọbata, gwakwa anyị ụzọ ndị ọzọ dị mkpa nwaanyị nọ na di kwesịrị iji gịnị? Sọpụrụ di ya. Kedụkwana ọghọm dị na nwaanyị na-adịghị asọpụrụ di ya? Kedu ọghọm dị na gịnị? Kedu ọghọm a na-ahụta na ezinụlọ ebe nwaanyị na-adịghị asọpụrụ di ya? Kedu ụdị ọghọm ndị ọzọ a nwere ike rụtụ aka? Kpọbata, gwa anyị kedu ọghọm ọzọ dị na ezinụlọ nwaanyị na-adịghị asọpụrụ di ya. Kpọbata n'akara ekwentị anyị bụ 0911-20,022 0911-20,022 ma bụkwa 0707-454-1014 0707-454-1014. Ịkpọbata biko gị gbuo ya na nkenke, biko gị kpọbata gị gbuo ya na nke. Biko anyị nọkwa na Facebook, maka ndị na-amaghị na anyị nọ Facebook. Anyị nọkwa na Facebook na mgbede, anyị nwekwara ike izibatara anyị ozi na Facebook anyị. Gị zibatara anyị ozi na Facebook anyị ga-ewerekwa ozi ebe ahụ. Ndewo. Gaa n'ihu kpọbata ma gwa anyị ọghọm ọzọ dị na ezinụlọ na-adịghị nke nwaanyị na nke ezinụlọ ahụ na-adịghị na gịnị? Asọpụrụ di ha. Alo, nke akụpụla. Alo, ọka nọ ya? Alo. Hello. Mgbede ọma o. Mgbede ọma, nwada Clara. Ndewo. Isiokwu nketa amagbolo onwe ya. Aha m bụ Success esi World Bank na-akpọ. Ndewo Success. M chọrọ itinye isiokwu ama ha ekule nke ụmụ nwaanyị lekọta esi ụzọ ga-ekwu nke ụmụ nwoke. Kalakwuchagodo nke anyị ji n'aka na nke mgbede a. Okay. So nwaanyị ọbụla alụbatara kwanyere dị ugwu, ọzọ ihe dị oke mkpa. Because ọrụ si kwanyere di gị ugwu, ụmụ gị ma ọ bụ ụmụnne gị, ụmụnne nke nwaanyị ma ọ bụ ụmụnne nke nwoke, ha nwere ike bịa gbasoo nke nwaanyị na-akparị nke nwoke. Ọkwanụ ihe na-adị. So m ga-asị ụmụ nwaanyị anyị ka anyị jisi ike na-akwanyere dị anyị ugwu. Ndewo. Ikwuchala?
Chukwu frequency anaghịkwa enweta mmanya ọfụma ebe a. Emega maintenance emega maintenance ndewo Igbo ọma na-ege ntị biko maka ndị na-anaghị enweta anyị n'ogbe ha biko iwewelu unu na kweta na anyị mega maintenance anyị meziga ọtụtụ ihe na ụlọ ọrụ anyị ebe a iji wee mee gịnị savụọ gị beta biko na nwa mgbe nta anyị ga-awụchakwa n'ogbe anyị dịka esi wee mara anyị karịkwa dịka esi wee mara anyị na mbụ biko na kweta na anyị mana unu gaa na Facebook unu ga-enweta anyị ebe ọbụla ị nọ na ị ga-enweta anyị na Facebook biko ndewo ị ga-enwetakwa anyị na YouTube anyị nọ Facebook nọ YouTube ka ọbụla ị ga n'ebe ahụ ị chọrọ gị ga ebe a ga kiri nwa anyị ga na-enweta anyị zibatara anyị ozi na Facebook na mgbede anyị ga-ewere ya bụ gịnị ozi na Facebook anyị okwu a na-asa anya Hello mgbede ọma nwoke ọma Clara elekwanụ ka Kedu ọ ga-abịa na nwa mgbe nta ị ga n'olu ya na mgbede a olu ọgọla n'ihe ya etite n'ụgbọrọ abụọ anụ mgbe ego ka nwunye na nwunye na hara I came there I just park one side and ega chai ịgbalịala thank you for coming I came there but I know say nna amataghị ma aga m amatakwa nna but my crowd was too much. That is why they relaxed at one side. So, thank you. Only engineer Mike E. Ndewo Mike biko oke kwuru na mgbede ma ihere ma asị onye mana atụ ya atụ onye ike ma nwoke ma nwaanyị ihe na-amakpa na-atụ ga-atụ n'ala ịghọtala ma atọọla nwa amara ya amara atọkwala n'ofeke ịghọtala ya egwuregwu ike isi n'ime ọhịa so onye ndụmọdụ m ga-enyewe onye mege ka ọma ya mechiri onye mege ke na-arị mma ewepụ aka enwe n'ofe tupu ya wa aka mmanụ Clara ya gajiele gị onye ndu ka njọ gbabata ndewo ịgbalịala halo mgbede ọma Eko Linda Oscar nọrụ onye agwọ m bịara na-ekele gị Clara nwaanyị ọma mgbede ọma ndewo ana m ekwu okwu m abụọ ka mma karịa otu o nweghị onye kakwa mma ma nwoke ma nwaanyị mana elecha aghara bụ ebe mma onye mara na o ji akpali di ya ekwu di ya ekwu mana ya ọdịme ngozi maka anyị na-ekwu di gị ikwu ọ na-eme ụmụ gị afọ eto ya nọrọkwanụ na-etinye nwa aha na-agọzi ya ọ ga na-ebutekwere ụmụ gị ọganiru na-ebutekwere gị nwe onye na ezinụlọ gị ọganiru lekwa ihe o ji dị mma emume ndị dị otu a adabaghị adabawo ma ndị nke nwoke mụrụ ma ndị nke nwaanyị kwa ịmụrụ ewere gị mana ọ ga-enwekwa ndị nke na-ekwu ma ọ ma ihe ị na-eme adịghị mma ihe ị na-eme adịghị mma ma mgbe ha ga-ekwu megị ịsụsọ mọnụ na-abara nwunye ana m achọ ikwukwe na ọ dịghị mma ọ dịghị mma maka na eji obiọma biri ihe ị mere nta adịghị mma na-eji ọnụ m akwụpụta ya nke ahụ agaala etu gị nọrọ na-eme omume dị ụtọ a bara di gị ma bara nwaanyị nwunye ọganihu anaghị abịa biko enweghị dị ka iteela ngwanụ gaa nke ọma ya ka ọma ahụ esoro iyi kwere n'ụtụtụ na-aga gị ije obi ọjọọ kwuru ihe pụọ ụfọdụ nwere ike dị itigharị ara bata tele enweghị oriri dịkwa na tebụl gị ka ọ dịrị hụ ya bụ ụtọ ọ gaghị adịrị gị na ya ghọọ n'otu nchịkọta okwu ma ọ gịnị onye kwuziri di ya ikwu ị na-ekwu di gị ka ị na-ekwu onwe gị maka ahụrụ m na mụ na di m wu otu ihe ọ bụla ị mere ihe onwe gị ka ị mere anyị mụkwara na ụmụaka anyị anyị nwee ike nwee nkwuwa okwu ihe ụmụaka anyị ịhụ agba isi dị nwere iche n'otu a ọ ga-awụ I was witnessing it when you are doing such to my daddy. Linda Oscar. Onye ahụ mbiri mee ma ọya ụwa ya mechiekwe nke ọ yọrọ ayo. Ndewo Linda Oscar onye awọ mbiri
ịchala ya bụ okwu thank you ịgbalịala ka anyị were ozi nke a dawapụtara na Facebook anyị bụ nke si n'aka Prince Godfrey Emmanuel ọ sị ozi bekee nne m ọ sị ihe awụ ihe ya mega ugbu a o na ya tajara otu nga na-ezu ike tutu ya ga-alawa ụlọ ọ sị ije di na nwunye na ụwa di na nwunye na va bụ nwanne n'ozi nke si n'aka onye ọ gaziri best light ọ sị Clara tell them na nke a sikwa na ozi nke si n'aka injinia Chima Stephen ọ sị a very good advice na nke si n'aka Ogechi Ugochukwu ọ sị Clara ka ekwa n'ebe Uche nọ biko Uche na ị ga-anụ olu ya na nwa mgbe nta ugbu a ị ga-anụ olu ya I promise you that ndewo ije di na nwunye na nke si n'aka Chukwuma Ezeani ọ sị mgbede ọma Clara nwaanyị eze mkpọga ọ sị preach on ndewo eprichigezi m na mgbede akwụ ya ije di na nwunye na nke si n'aka Maureen Ọgadi ọ sị mgbede ọma Clara ọ sị na ọ magbukwara onwe ya na ọ hụrụ m ụnyaahụ chai ndewo Maureen manụ ma m ga-akọta gị ma ọkwa na mụ na gị hụrụ mana ịgbalịala maka ịbịa nọ na ndewo na nke si n'aka Uchenna Clever ọ sị jisi ike o nwaanyị ọma o na nke si n'aka Johnson ihe a na-achọ si asaiti Clara mgbede ọma o ndewo ije di na nwunye alo aha gị na-ebe isi na-akpọ mgbede ọma Sister Krala, mgbede ọma o professor in practice. ndewo A na-ele jikere a na-akpọ ọmegbu nwanne gị nwaanyị. ndewo Adị m happy ịnọ na-anụ olu gị mgbe ọbụla. ndewo Olekwena Uche ọ gaghị ị ga-anụ olu ya na nwa mgbe nta ugbu a ị ga-anụ olu ya gba m trọs Okay. Na ihe i kwuru gbasara nwaanyị irespect di ọ dị mkpa na nwaanyị ọbụla ga-erespect di ọkwa ihe edere na Bible that women should be submissive to their husband. So nwaanyị ọbụla na-anaghị respect di ọ na-enweta ihe ọ tụwara n'anya n'aka di and the family agaghị adị in peace. Ụmụazị gakwa na-amụrụ agwa ọjọọ n'ahụ in case ha alụkwa dike ha echi the way nne ha jikwe handlụọ nna ha ka ha ga-ejikwe handlụọ their own husband. So ọ dị mkpa na nwaanyị ịmata si na ya nọ under the husband or under the umbrella of the husband. So my dear sisters and brothers, it is good to call a spade a spade. And n'aka ka ọzọkwanị, respect is reciprocal. Ndị nwoke ga-agbalịkwa inyekwa nwaanyị ugwu kedere ha because aka anyị kwa aka ịkpa. hapụ kịta awụ ụmụ nwaanyị izu ụka ọzọ anya ama m kịta awụ ụmụ nwaanyị beti a ga-echikwa nke ahụ na-amụtakwa ihe ọzọ. So maka ihi ya anyị ga-ejisi ike na-erespekti di anyị na-echetakwa n'ihe na-ekpere na-arịọ Chineke n'isi ha si Chineke wepụrụ ha ọnwụ mberede biznes ọbụla ha na-eme ka ọ na-aga n'iru ka ha na-enweta ego iji na-eteki care of their wives and their husband and their children rather. So ndewo the Bible mekwere ka egbuo ya na mkpiribi o ka ndị ọzọ manya ọnụ ndewo thank you very much. God bless you. ndewo nwaanyị ọma n'ozi nke si n'aka nwa ozuzu Felix ọ sị mgbede ọma Clara na ya si ụmụahịa mbieri zibata ozi ya ọ sị nwaanyị ọbụla na-adịghị akwanyere di ya ugwu na wee shame to womanhood ọ sị ekwesịghị ka akpọ nwaanyị dị otu a gịnị nne ọ sị thanks ndewo alo aha gị na-ebe si na-akpọ Hello. mgbede ọma ndewo Nwaanyị eze mkpọga ya gaziere gị. gazikwara gị Onye na-akpọnye Evangelist Austin Ben nke na-eche ụmụgụma na-akpọ ka eji anointing mara.
okwu gị na mgbede magburu onwe ya too much. Chineke gọzie gị. Maka na ụfọdụ ụmụ nwaanyị na-abụ ha alụghala di kpọm. Chineke mere ha ebere ha mụọ ụmụ ha eto finish ya si ajụzi nwoke ahụ eme gịnị. Ụfọdụ ọ na-enye ụfọdụ nsogbu ichizi nri pega di ha. Ụfọdụ echi nwoke ma na ochi lọta bịara eri achị bịa jee nye nọ nna na nri jila na ya nri nga ya kpara rie. Ịsa afụzi nwoke ahụrụ problem. Itile nwoke mmiri ya asa ahụ problem. Ụfọdụ che akpa ya mụta olu ụmụ nwee ha ji ha ga-eme. Nwaanyị mụta onwe isi kpagụ ya. Ọ naghị arịcha mma. So okwu ikwu ga n'abalị a ga-eme ka ha mụrụ ihe. Ndị ahụ ọ na-abụ di ha yọ ịpasizira nwoke nri ahụrụ problem. Bakwa na kichin shiela ya nri ihe na-agwa gị o nwere leke mmara na ebe ọ na-eme ya. O nwere ka ya bara mbụ ụmụ di ya soba na mba. Na gịnị mere na nwa ya kuru nri kụnye nna ya ọkpụrụkpụ anụ abụọ nwaanyị abawa mba kama na gela ha otu na gela ha na-abụọ ja gịnị mere ọ nwoke kpara gị ego kpara ya mma betu ya gị iri ke ya gụrụ olere ya mma bifo ya adị ya eri ha ri efere ọ na-enye ya nsogbu. Ndewo. So ka Chineke Chukwu mejọ gị n'ike ha gbanwee nọrọ gị na mgbede a ha na-ekwu ha ji ya gbanwee mara na di dị mkpa na ọkwanụ di ahụ oche ebe nna ha kpọta ha bịa dọma ha ebe eji ha mfa nwaanyị nọ na mmụta ihe. Chukwu gọzie gị bisi ike ahụmasị mbe na echemogoma na-akpọ. Ndewo gbalịala. Ndewo. N'ozi nke a si n'aka ndị ebe aha ya nọ aha ya apụọla. Alo, aha gị na-ebe isi na-akpọ? Adị m mma mgbede ọma. Enyi gị nwakakwa n'ọbụ ọ nọ ya ga n'olu ya na nwa mgbe nta. Ndewo dịkwara gị. Ọkwa ịma na mmadụ ka na-arịa kata ọzọ ụmụ nwaanyị ka arịa ga na yes adị m hapi na ita bi jekwa kwa na ụmụ nwaanyị niile ha niile nụcha na kichin abụghata ha mmiri nwaanyị ọbụla alụ ke nụlọ ga ahịa na di ya dịga ya ha niile na kichin akọtị ma ha ga-eme dịka ụmụ anyị kwuru sị nwaanyị mutere nwa ọnwụ dị agụwa ya ọ bụ dịka ọwa eziokwu ka ọwụ ha niile ọkwe ndị ọhụrụ ma ha jigoro mbara na enwe ndị ọhụrụ ji ha n'anya ihe m na-agwuo na akwa na respekt ọwụla ị nwere nwaanyị di ya dị ndụ wee nye respekt ya kacha anyị mara eme ka wee kata onye nke dị na-ekwu ume dị ma respekt nke onye ahụ 100 over 100 atọ ma oji mkpara aga ma oji bere ma onye isi ọkpịba na diwu di ọtara mmiri nwaanyị ọbụla dị na di abụghị mgbe a ga-agwa ya okwu anyhow a ga-elegharịrị anyhow mkpa na-atọ ya anyhow ọ bụ asị ka ewe eziokwu m na-agwa ụmụ nwaanyị gwa ngwa ọsọ ịma na ịlụ anaghị respekt ọ dị gị nwefekwanụ dị mụọ nwaanyị gị na-respekt gị respekt kwa ya dịka ọta aka na-ekwe aka ịkpa ọ na-aba ebe gị na-adị ọcha ọ bụ asị ka ọ bụ eziokwu ọchịkụ marịka anụ m n'ụzọ ọwụwa na anụ m na ya dị ekweghị ndị m chọrọ ikwu ebe m na-eje ndewo ịgbalịala ịgbalịala chief mmadụ ka a na-arịa n'ozi nke si n'aka Emmanuel Amarachi ọ sị mgbede ọma nwaanyị ọma ọ sị m jisi ike ọ sị na o sikwa n'ụbọ mmiri zibata ozi ya na mgbede a. Ndewo. Hello, Nwada Karala, good evening. Mgbede ọma nwaanyị ọma. Mgbede ọma Nwada Chichi. Ndewo. Biko ihe na-ekwu ọ na ya nọcha na enwetukere brọda m lụrụ ọsọ mụọ na nwoke na ọ ga-achụpụrụ ya nwoke lọta ọ na-ekwu eshiri ya anyị na ọ mụọ na nwoke mụọ nwaanyị so na aga achụpụrụ ya na ọ nọ n'ime di ya anya nọ na ihe na-ekwu biko advice ka ha mara onwe ha ụmụ nwaanyị nọ na di na-ekpechi ekpechi. Ndewo ịgbalịala. Gakwanịrị inwe ike gị kpọbata alụ aha gị na-ebe si na-akpọ. Hello, good evening. Mgbede ọma o. Adị mma. Afọ m bụ Sam eti Port Harcourt akpọ. Ịma asị all women are not smiling. O nwere some people na ya abi. Ikuku akụpụla go. N'ozi nke a si n'aka onye bụ Chim Alin Praise Anụmọka
ọ sị mgbede ọma Sister Clara, ọ sị ọtụtụ ọghọm nọ na ya bụ isiokwu anyị ji wewụcha na mgbede a. Ọ sị nwoke dị otu a ga-abịa na-enwezi ohere ya na nwunye ya tụkwasị ụka, ọ ga na-enwezi ihe ọ ga na-agwa nwunye ya, ị na-aghọta na nwoke dị otu a ọ ga-abịa na-abịa na-ekipụ ụfọdụ ihe ndị o kwesịrị ịgwa nwunye ya dịka nwunye ya ọwụ, ụfọdụ ihe ndị o kwesịrị na-eme nwunye ya na-amara n'ezinụlọ ma ọ ka o si gaa na ọ gaa na-agwazi nwunye ya ihe ndị dị otu a ma ọ lọta n'ụlọ. Maka na gịnị? Ọ gara ga lụọ nwaanyị isi ike, nwaanyị na-adịghị akwanyere ya ugwu, akwa ịhụnanya ya. Maka na ị na-akwanyere di gị ugwu, ọtụtụ ihe ọ ga na ihe onwe ihe ma nke ọ kwesịrị ịgwa gị maka ọ naghị, ọ ga-agwacha gị ihe niile. Tigide lekwekwa otu o si ada, lekwe ka o si gaa, lekwe onye m ji ụgwọ, lekwe ego ole ọ kwụrụla m, lekwe ego ole m kwụrụla ya, lekwe ego ole m ji fọrọ ya, lekwe onye eji m ụgwọ, lekwe ego ole fọrọ ọnụ na ụlọ ọba ego m, lekwe nke a lekwe nke a, adịghị ama maka nwunye si eshiwere ya mmiri a ga-ada elu. Akwa ịhụna ya. Ndewo. Alo. Clara. Mgbede ọma o. Adị m mma. Lọvụ nwaka eze. Ndewo. Ahụ m ga-echi, ijikwa ahụ? Eji m agara m aka eze ọzọ, aga m ịga wepụta rice m n'ugbo. Ndewo, gbapụ ya ọsọ. Laanị nke ọzọ a na-episi nke a nwere problem. Ekpọbata na a ga-epiki ya nụ. Maka ihe na-ekwuzi mgbe uche na-akara ị ga-anụ olu ya na nwa mgbe nta ugbu a. Ị ga-anụ olu ya. So asị m ekele gị maka ihe na-ekwuzi so ọ dị mkpa ọzọ na nwaanyị ọbụla sọpụrụ di ya. Because nwoke wu ngalaba ezinụlọ. Asị m ka ụmụ nwaanyị na-asọpụrụ di ya. Ndewo, gbalịala lọvụ nwaka eze. Ije di na nwunye. Di na nwunye bụ nwanne. Alo. Hello, good evening. Mgbede ọma o. Mgbede ọma, abalị ọma. Ndewo. Esi m atụnye keme. Aha m ihu Sista Chimonye na-esi m ụra ata na-akpọ. Ihe esi m etinye keme ọ dị mma ka nwaanyị na-erubela di ya isi. Ihi na ọ bụrụ na nrube isi nọ n'etiti ha abụọ, eche m na nsogbu ga-anọ. Anụ nwaanyị marakwanụ mkpa di ya, ọ gaghị elecha naanị ma nwoke di ya wetara na-enye ya, ọ ga-agbalị. Ụmụ nwoke ga-ejisi ike gbalị ha nwunye ha enwe ike chọọ ihe ha ga-eme nyekwa n'aka, bikos emere nga nwoke ga-enye m ike ga-agwụ m ya sị nwaanyị ọ dị mụ na mọla ma na-enye gị, mụ na mọla gị na-achọ ihe m ga-enye gị. Nwaanyị chọọ granọt ihe ọzọ ya zụrụ gbana nwunye niile ka di ya ga-enye sa. So ụmụ nwoke ga-ejisi ike ha nwunye ha achọghị ihe ha ga-eme tirimakwa n'aka ọnụ kpụsị ka akpa di ha si na-enye ha. Ọ dị mma ka nwaanyị nwee nrube isi udo achị ya n'etiti ha abụọ. Ekele dịrị Chukwu. Ndewo, ịgbalịala. Ndewo. Ọ sị ụmụ nwoke na ha na-enyere nwunye ha aka. Ịgbalịala na ịkpọbata Igbo mara dị Samson n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji nnọọ gbapụ ya ọsọ wetara gị akụkọ ụwa na mgbede a. Mana ọ bụ Uche nwa God ga-ewetara gị ya bụ akụkọ ụwa maka ndị na-ajụ kedu uche mgbe unu ga n'olu ya ugbu a o nọrọkwa ebe ahụ agaala maka aka anyị ka ju eju bara imete gị mma. Cheta na onye kwara gị n'ụgbọ nke mgbede a bụ mụnwe Nwaada Nwokocha Clara. Ndewo maka ige ntị. Ndewo. Ejikwa na-asịrị bilinu, unu egekwa na-asịrị. Echo FM 100.7, the fresh news people. Ozi nkọwa banyere mmemme anyị. Oge ahụ eruola n'afọ.